Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọnwụha kwuru na ya amaghị ihe ọbụla banyere ihe a na-ajụ ya. Unu na-egbu m, unu egbuo m, kama marakwanụ na e gbuo nwa ogbenye, ọ waa n'afa. A sị e nwude dimkpa n'ala, o kwetaghị, a pịtọwa ya ọnụ, o kweta. Eze Ụzọmezie nye iwu ozugbo ka a malite chiwe ya ọnụ n'ala ka a mara ma ọ ga-emecha were ọnụ o jiri sị mba na o soghị were kweta na o so. E bidokwara n'isi mewe ya ihe karịa ihe ndị ahụ niile e mere Nwaọhịa na Okechi. Mana ihe ndị ahụ niile a na-eme ya dị ka a na-asụ mbazụ n'ukwu ọjị. E mee ya elu mee ya ala, naanị ihe ọ na-eti na mkpu akwa bụ, "Esokwaghị m ha, esokwaghị m ha, aka m dịkwa ọcha, unu makwa ụma egbu m n'ihi na ọ dịghị ihe ọbụla m so Nwaọhịa na Okechi were mee. Nwaọhịa kpacha anya were kpọọ m aha na m so ha wee gbuo Ọhahụrụ. Aka m kwụkwa ọtọ n'ihi na ọ dịkwaghị nke m maara banyere ọnwụ nwoke ahụ. Ihe onye ma, ọ mara ya. Ndị be anyị, ọ dịkwaghị nke m maara, hapụkwanụ m, esokwaghị m ha. Unu na-egbukwa m na nkịtị. Nwaọhịa mara ndị so ha wee gbuo Ọhahụrụ, ọ kpọọ ha aha, ọ kpọọ ha ugbua n'ihi na ọ na-akpọ m na nkịtị. Ọ bụ otu a ka olu Ọnwụha si ada mgbe a na-agba ya ka aṅụ ka a mara ma a ga-esi n'ọnụ ya nụ eziokwu. O nweghị ụdịrị ahụhụ e nyeghị ya ka a mara ma ọ ga-ekweta n'eziokwu na ọ bụ ya na Ọnwụha na Okechi kpara nkata were gbuo Ọhahụrụ. Mana ahụhụ niile ahụ a na-ata ya dị ka a na-atụnye ogbe nnu n'osimiri. Maka ọ na-abụ e mechaa ya ihe niile a na-eme ya, ọ kwụrụkwa ebe ọ kwụ. Mgbe Eze Ụzọmezie hụrụ na mbọ niile ahụ ọ gbara ịjụpụta ya eziokwu n'ọnụ bụ ihe lara n'iyi, o si n'oche ebe ọ nọ kulie baa n'ụlọ be ya gaa weta ogologo ntu abụọ na otu obere nkume. Ọ chịrị ha gaa ebe ahụ Nwaọhịa tọgbọ n'ala, were ntu ndị ahụ gosi ya were sị ya, "Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndeewo, ka o mesịa.